Even I when they came in the coca, they like this. What happened? And they got the empty. I'm about to say every day I'm going to do every day like this. I'm going to wow. I'm a black girl. I got you for different now. Eating down. I didn't know they were. Bagrori ala mambagra media dori ala weko brother bagra media bagrori azuya o bagrori ala bagra media ala weko brother bagra media bagrori azuya Ewa kariala ora dokuru lani redila ni me gakro abi gba kubele mmawa kubele okugala na ako akuru bele kam na ako ebuda apabo Asimara so wo to shadi no shulu lo mboro de ka ti he woru ni ri wishes. Nobody can double share. Nobody can double share. I got that back here one place. You make a heavy alarm. This is what the nationals are. When you saw me for here, when you got to my own, you a man now. I don't want to I don't even want to go. Igolo, one yoma, Ibrahim, one idiot, Chukwugo, Zirigi, Mama, you go, was it?
mamịrị gị mee garị onye ọwụ lere ijiji afọ ezigbo nwaanyị gara aga enwere ihe m o nwere ndị Chineke ji aka ha kpụọ o nwere ndị otu ndị mmụọ ozi ezi ha kpụọ ebelebe egwuole ndị ji ejiele n'ụwa ọnkarụnụ ihe o nwere ihe chọrọ ka ọnka ya ugbu a ka m maara ihe ji ọ na-egbu ahụ achọrọ ka m na-akụrụ na-egburu na-echefuzi na erimeri ihe n'ike aka nchawa aka nchawa ihe chi dị n'ịmụ mma ihe chi dị n'ịmụ mma ihe chi dị n'ịmụ mma ihe Chukwu jiri n'ịmụ mma ihe Chukwu jiri n'ịmụ mma ihe Chukwu jiri n'ịmụ mma amọbi ihe Chukwu jiri n'ịmụ mma amọbi ihe Chukwu jiri n'ịmụ mma ihe Chukwu jiri n'ịmụ mma amọbi ihe Chukwu jiri n'ịmụ mma Enyere papa Okechukwu ọwa eziokwu ọma shi enyere anọsi ike ọwa elibelie onye nọ nga abụ esi elibele eri ya na-anọgide n'ifochi ofe ya ọ na-aka nchawa lebe ọgọ nwaanyị aka nchawa ọgọ nwaanyị na nnukwu ego aka nchawa ọgọ nwaanyị na-ebu aba aka nchawa lekwana ọbara nọsi ka ọbara siri ike Stanley Tropicana ọbara nọsi Chineke nyiri ya onye olóòtú ìsàdá ọmọ anya mmere gịnị onye owu isi elu elu ọwa akụmadụ nkọ onye ole nye mmere gị ihe yiyi Stanley bịa n'onye egwu